Hey, Jimo donjọ mbọrụ wa akala ị maka ihe m chọrọ ịbọrọ ego ahụ ihe enye m ego nri ahụ ihe ewelitekwala aka ihe ewelite aka na ihe eshie ike ihe ihe akpọ ka akịka ihe shiri ike. Ụmụnne m la ofu nwaanyị bịara kashi ka m bịa ka m bịara ji lele m ka ọ gwụla m kwurile alọị wochila ji ya arụgbuo onwe nwata nwoke 20,000 ka ọ na-enye nwata nwaanyị mkpa ụmụ labụ n'ọnwa 20,000 20,000 ọwa abalị lashi abalị labụ shọwa ịtọ. Nwata nwaanyị a obere akwa wo bịakwute anyị wochi anyị do lọwakwala ji ya ejighị ego kama la ji isi la nye la ya akpatọrị ha akpatọrị doderụ m la comment section gwala m lụ nwata nwoke la shi ya welite aka na ihe kpọrọ akpọ ka akịka la ma akwa ka nshi ekwube ọ ihe nshi ka m bịa kwuo taa. Ihe shiri ike o ile enye nwunye ₦10 chi ikwuo ego meghe ụzọ ka ego nshi abataba kpebele ekpere ọ kala akọkwa ịkpọ akpọ kwadokwe.